Ndị be anyị daalụ n'ụtụtụ ọma. Biko nụ na ihe nsi ka m wetara unu n'anya unu ga-afụ ihe na-agagharị n'ihe onyonyo a. Ọ bụ maka ndị chọrọ ọrụ healthcare, ndị nọgo na UK already, ma ọ bụ ndị nọba anyị ịchọrọ ka isolu ka etrenie gị na phlebotomy a ifuru ya, a na-akpọ ya phlebotomy. Ọ bụ ndị na-amị ọbara, ọ bụrụ dịka na be anyị ndị dọkịta na-agwọ nte agwọ imoloko. Ịma ihe olu jiri nne na UK bụ ekele ọlụ eke. Ndị a bụ sọsọ mmị ọbara, ịbịa ịtụpụta aka amịa gị ọbara lebelụ ọnya. Sọsọ ya bụ ọlụfa, ọlụ bụ ọlụ na-akwanye ugwu n'oche ka ị ga-anọlide ịmara sọsọ ị na-ana ọ ga-efit nya ị na-anya na ụkwụ na-egbu gị ma ọ na-emenetego. O nwere age limit, jos etreniri ego, ọ bụrụ ịgụ akwụkwọ, ọ bụ trenin and ọ bụ ọrụ health care ejikwa enye sponsorship. So instead of ije na-ekpo nsi na-alachafe ike, nsi a na-esi gị ịmago na health care assistant, ọ yara aka mma ọrụ phlebotomy. Ọrụ phlebotomy bụ ọrụ mara mma, ndị nọọsụ na-alụ ya, ndị dọkịta na-alụ ya. So sọsọ ọrụ gị bụ ịbịa mmadụ abata imi ọbara, imiri ọbara, ilebelu ọnya, ichijezie ndị labụ etest bazia. Ọbịa bụ na ọrụ juru eju, ọ bụrụ dọkịta na-eme ihe niile ma nọọsụ na-eme ihe niile, mba. Ndị radiografi na-eme nkefa, ndị lab sayentist na-eme nkefa, ndị lab specialist na-eme nkefa. So ekele ọrụ eke, unu aghọtago ụmụnne? So onye chọrọ ọrụ phlebotomy, sorry biko ọkwa unu fụrụ ọrụ a, ọ magburu onwe ya. O nwere ọrụ dịka ọrụ a amaka and ọ na-enwe shift. Inwe shift izuo ike mbọsị ahụ, ma ọ bụ na ịbịa n'ụtụtụ na anyị jikwa ọrụ enye sponsorship sọsọ training and ọrụ a pabeli ego. Ịbịa a na-eme ya na UK kịta, nya na Manchester, a na-eme na London ka a na-eme kịta. Emechaa a ga-eme mana Birmingham mana Manchester city niile. And ibu kwuo agbọọ gị, ị ga-abịa face to face, ị na-amụ ya trenin ya unu jiri onwe unu na-amụ. Ịghọtago? Ọ na-adị afịa arụ amụta gị just 2 weeks or 3 weeks ịmụta gị, ịbụrụ specialist, ịbụrụ professional, a na-akwanyere gị ugwu. Ịbịa ịnọla ana n'ime ụlọ, ọ bụrụ ije na-eme cleaning ma ọ bụ ije na-eme security. Ọlụ afiti ma nwoke ma nwaanyị, ya bụ kesenye nyenu ndị niile nwanne unu nọ na United Kingdom si na fa na-achọ ọrụ, ma ụmụ akwụkwọ ndị bụ ịgụ akwụkwọ. Ịghọtago? So that fa train chi onwe fa eweli enweta sponsorship. Ndewo na ụmụnne, daalụ. Nye na anyị akara ịfụnanya ma kesakwanụ ka ọ dị na mgbe ọzọ. Chukwu gọzie unu ise. Ihe ọrụ a ji maa ezigbo mma bụ na ịgụwachara isi gụba akwụkwọ 3 years 4 years, ọ bụ imechi training so 3 weeks, a na-akwụ gị ụgwọ a na-akwụ ndị nọọsụ. Ọ bụrụ na ihe a mee gị interest, isikwa na ọ dị interesting, ma ọ bụ isi good, fine, beautiful, ma ọ bụ ịchọ kọntaktị ya, ime ka anyị mmadụ. Ndewo ka emesịa.